Agadi one baby. Lanya, why ever okay. Atom that you put it here. If you hear them, or come out of Wogan here. But you know what we be gambo. The day we are using poop wig in Sanam outside, see later. Or come to a 1 year and a guamsy gay poop week. That they are not more my place. I know like it's somebody, so one of my friend don't hear me. When is your color on a bella community? Say Atom that Shabakala. touch. Is your Yes, dollar go you where? yes. Akwema at Weribo, Atom Beke here. Akwema, ni how I'm here now, but you have. It's so bad again. Now, only one agent, you're na age gaba go to from 42, 45, 46, 47. Did you go corner or the go camper? In a bagote here, match agent, I've got drop one number then na my handle. Mo call last organ, many number, then your career. Can may I All call it Nihina? I happy to hear any way. So, Lanya, Lanya. The work and I went to then I like every little about alarm. So, come on, how I'm going to get money. yeah. Na la lo bigi, wapta lo ngwe gene chore luchi. Yes. Well, you know what, yeah. Well, ben poto na, ato me ben poto no. Well, banyonya o me ben poto e ba. Achọrọ m ka ịhụ m dị na-agaghachi m ebe m nọ. Achọrọ m like Well, po banyo egwu ahụ. Aslam get on no. Aslam get on no fela onye vote le ndị philanthropist. Aslam get on no. Ibra nga amagu bebebebe. Wetu aka get waka ge ya kro na ho. Yipi ha hi ni shi yipi penteri ahụ. wig cap. Eduga mo wita, mo wit pants. Ton no. Asen get on no get pro ton no get pro gina ton no arem here. Apakwa ni he ka gene. Eweliwe, eweliwe. Ton no get pro. Celero sana. Asen get on no get pro. Mo se get ton no area. Ije wi wa mo. Mba. Ele he otele go di ja han ya na okpuru apata okpuru okpuru. Ọ bụ otu nne m kpụrụ ya akpụ na. Ya were akara ekwentị gị. Aha gị. Achọ m data ọchị. Lanya, lanya, lanya. Lanya. Nwa m na-ama ama amụrụ ya ụbọchị mmiri izo. Achọ m data ọchị. Clean ihe ahụ itere n'ọnụ. Fajama lipstick n'ọnụ ihe. Clean ya. Ịmasị nọrọla n'ụlọ asaje nka ka ịbịa nga na-egburu m oge kemgbe m gara enye gị ji. Ka ịbịa nga pịa mịrị m anya. Achọ m data ọchị. Aha gị. Chioma. Na-ekwusi okwu ike Chineke akpọrọ ọkụ. Chioma. Ha? Chioma. Nọrọ otu nga. Achọ m data ọchị. M ga-ewe iwe ebe a. Chọma onye. Chioma Israel. Chọma Israel. Iwe onye ebe. Onye Abia steeti. Ebe na-abịa. Ụmụahịa. Ebe na ụmụahịa. Ụbakala. Ebe na ụbaka. Ụmụnwanwa. Ịdị afọ ole? Adị m 32 now. Hotelero sana. Ise 32. tọrọ asị gbagbo ihe ọwụ eji iji atụgharị ka eji TikTok. Achọ m data na 32 akwara bọzụ ọkpụkpọ gị na-egochicha. Ịdị wichi 32. Ịdị afọ ole gị gwa m sị ịdị 32. 32.
Adịm too old for 32 ka ọ bụ. wetuta ihu gị ma ahụ ihu gị ga-ewere ihu gị ma ihe n'elu esi dị 32 Ya, ụmụ ole ka iji abụọ. oke ihe mere nne ya na ihe mere nne ya ị mụrụ nwa na otele gị ka ọwa ọpreshọn Mba, normal. ụmụ abụọ ahụ ị mụrụ ị mụrụ ya na mgbe ị lụrụ di ka ọ mgbe isi na di pụọ Alụbeghị m di before. oke ị mụrụtara ya banye akwamiko Ya. oke nwa ọ kwatara ụmụ abụọ ọ kwatara otu nwoke mụrụ ka ọwụ Mba, different men. different men nwa mbụ onye mụrụ ya onye ebe Ọ dị same onye ụmụahịa kwa. onye abụọ nwa ga-abụ onye mụrụ ya Onye Yoruba. otele rozana gafere otele gị nye wajoko gafere otele gị nye wajoko achọ m na-ata ọchị madam la anya a na-abụ unu a na-atụ na gaa were otele gị onye ụmụahịa amụọ nke mpụ ka ị were otele gị gaa bighị onye wajoko ọ ga-ewe ama onye igbo bata n'ime otele gị na ya etiwe wafumiobu dewe olu gị ọfụma dewe olu ihu gị ụta m dewere ihu ge were ọnụ fadama n'elu ọkpa eji fadama onye yoruba aghọrọ gị n'elu onye yoruba ị mụrụ nwa ele ebe ọ nọ ọ nwụọ na ka ọ ka dị ndụ Ọ dị ndụ. onye ụmụahịa nkọ ọ nwụọ na ka ọ ka dị ndụ Ọ dị ndụ. ị mụtara ha nwe nke kwere agwa gị okwu ọlụlụ Ọmụ onye na-achọ gị. ị mụrụ different man nwa den onwe otu ikwere ọnwụ nke ugbo ị ga-ebịa nga were ka ị ga-ikwete na ị ga-alụ achọrọ m ịjụ gị ọnwụ nke ugbo ị bịara nga bịa ịkpọrọ ka ị ga-ikwete ị ga-alụ kọwatụwakwuo gị ka ị fụtụrụ wee ịmụ nwa ka iji ere nwa Mba. elee ihe mere na onye mbụ mụrụ nwa echọ ịlụ ya onye abụọ amụọ eche ịlụ ya ee Mgbe a mụrụ oke mbụ anọ m 15 years so apụọla m na Naịjirịa so mgbe m batara Germany ka m nọ so second one not just by akwụkwọ something eji m ya nweta akwụkwọ. oke ị mụrụ sekọnd nwa nke ị were ya weta akwụkwọ Yeah. ee Yes. ịkpachara anya bụ ọhịa otele nye onye yoruba otele gị ka ị were ya nara akwụkwọ ị natala n'akwụkwọ ọwụ Yeah. iji ya nata akwụkwọ gị gbawa dọ gee ntị achọ m data ọchị listen alaik m eziokwu nọ gị n'ọnụ n'ihe ị na-ekwu enwere nwaanyị ọ ga-ahụ ọ ga-ekwupụta the truth I love the truth and Chineke ga-ahọpụtara gị onye ga-eleta gị leta ma ụmụ gị ahụ wedata ihu gị ahụ achọ m ihu ọchị ahụ n'ọnụ gị madam bịa anyị bịa nga ga adịrị m serious Subhanallah. ụmụ abụọ different men nwa onye yoruba eji nweta akwụkwọ ya weta nwa nke mbụ nwa onye ụmụahịa a mụrụ mgbe a nọ 16 years otele akwụkwọ otele enyi mpa gị na mma gị ha dị ndụ Mba. ee Mba. ewu bụ nna na-ekwusi okwu ike nne weta foonu n'ihu gị na-ekwusi okwu ike donna wepụ aka n'okpuru foonu gị wepụ aka n'okpuru foonu gị donna Subhanallah. gịnị gburu nne gị na nna gị My mother had them 7 years. That had them small. My mother, so ewu yeah, my father, my family problem behind that. So the man cannot be able to control anymore. So ewu nna gị ọ mụrụ ụmụ ole I the actor. ha niile ha dịcha ndụ Eh, na famili unu enwere onye ara agbaga mba. saịdị mma gị enwe onye isi kofuwe Mba. Mba.
Mpa gị na mma gị ha mụrụ onye mkpụrụ mmiri. Aghọtaghị m Igbo ahụ. Mpa gị na mma gị nwere ụmụ ya wụ ndị laut, ndị gufu. Okay, my brother, yeah. My brother is in. Oke o ji But arụ guf. me, but my sister gwara m. O ji ese guf. Yeah. Oke nwa ja ya ara n'ezinụlọ by guf uwe ọ na-ese by guf uwe. Onye ogbi ọ gbala gị enyi mbụ? Mba. Ndị a na-eji anya mbalansị gị na ha ọrụkọọla. Mba. Iji aṅụ amụ. Mba. Iji ete mmanụ na-acha ọcha. Mmanụ na-acha ọcha ahụ. Ihe m na-ete Iji my ete ka iwe onye blichin iwe onye kara white ihe nji atụ aga ọwụ mgbe nwoke bịara bụ ha ego tere na mgbe ị na-eji ihe ojii. mba. Normal cream ka m na-ete. Iji aṅụ shisha. Mba. Ara ọgbala gị mbụ? Mba. Ihe ọdịda ọdọọla gị? Mba. Kedu obodo ị nọ n'ime ya na? Germany. Ụmụ nwoke ole ka echila windo tụfuoro akpa ha? Mba, emebeghị m ya. Ị naga na ego child support ọhịa iji eriri Ya. nwaanyị onye child support ori ego ọmụ ori ego ọmụ. Ịgbara akwụla? Mba. Nwere ọnụ ushi? Mm-mm. Otele gị oji eshi ushi? Mba. Iji eyi pant? Mba. Iji arịa aka n'ike eshi n'imi? Mba. Ị nwere vibrator? Mba. Ị hụrụ amụ n'anya? Not too much. Ị hụrụ amụ n'anya? Gesi m nọtụ ị hụrụ amụ n'anya? Obere. Ị meela nwaanyị na nwaanyị mbụ? Mba. Ị ma nri eshi? Yes. Iji akpọ med ka iji azụ ụlọ n'aka gị eklin ụlọ n'aka gị? More I dey clean my myself. Ụmụ ndị mụrụ iji akpọlata ha be anyị ka ọ wụ ebe ahụ ka a nọ kemgbe ị mụrụ ha? Mba, ka ọpara nọ ebe a, so the second daughter mụ na ya nọ here. Nke mbụ ele ebe ọ nọ? Ọ nọ Benin. Nwa mbụ gị nọ Benin. Ị hapụrụ onye na Benin? My brother. Ego enyo ele ụdị mkpu ị na-eti? Agabeghị m that side. Yeah. Ego enyo nwoke tawa ga enyo nwa ele ụdị mkpu ị na-eti? Gese imebeghị m. Anyị meti ọya with the thing because onye mụ na ya mekọrọ all advanced person, so anyị meti. Yeah. Okay, ọma eme. Yeah. Okay, afọ ole onye tara gị ịmụrụ nwa afọ ole ka ọ dị? All I got 56 now. Okay, amụ 56. Amụ 56. Ọma eme. Ịhụ nwoke ugbu a ele nwoke ị chọrọ, nwoke n'obodo oyibo ka nwoke n'ọba anyị? Mba, nwoke nọ this side nọ. Enwela ebe i nyere aha gị maka di? Enwela ebe ndị ị garala maka di? Gwa m eziokwu mana ụka mana dibịa? Emebeghị m ya first time.
Never this thing, never did. Kehe meziri iji chọrọ ịlụ di ugbu a. Because until I'm ready, so that can wait for somebody Ghana with control help. Genotype ga ọgịnị. Oh, Ịsọ ọwụ onye. O, Blood group gị. O positive. Genotype gị. O positive. Blood group gị o. Genotype gị o. Madam ahụ ọ Oh, dịka gị. ọ ihe edere ihe mgbe mmiri man Germany ka na ihe niile ha ga-ede ya O positive. Ọ ihe nọ dị ya. Onye nwe nwa abịaghị akwa nga ahụ ugbu a. Oh, my daughter. Oh, ya ka nna go lekwe ya nga. Oh, Kpọpụ ya. ya ebe a, kpọpụ ya ebe a, kpọpụ ya ebe a. Oke, nke onye Yoruba mụrụ. Yeah. Okay, congratulations. Ngwa gee m ntị ọfụma. Gee m ntị ọfụma. Iwe onye iwe ọkụ. Number one. Yeah. Iwe Yeah. onye iwe ọkụ. Yeah. The first time ị bịara here, it was of called harassment. Kọm mba. Jiri jaa mụ. Ga-egbatuo. That you cannot do it. I were aka ahụ ị ga-anọtali na ji. The way ji gbagotekwe na the second time. Ka ọ ghara ịwụ emechaa lụọ ji. Imekwe the same thing. Tụchara ibu ya asa na wakpacha support. But I'm assuring you na ị ga-ahụ ji. Dị chọrọ ọdị onye Igbo ka ọdị onye Awụsa ka ọdị onye Yoruba. No, it doesn't matter so far as the person is always good person. Gị nwe adị ezigbo mmadụ ewu Chineke akpọghị ọkụ gị na-ewu good person. Adị ezigbo mmadụ Wow. ewu ebere nga achọga good person. Enwe nwe onye ọbụla nọ n'ụwa wee good person Chineke akpọ achọ m that touch from you. Adị ezigbo mmadụ ewu ebere nga akwụwe good person. Good person nga ole. N'anya tupu ga na-alụ di ọwụla from today. Nwa gị ahụ ị hapụrụ na Naịjirịa hapụrụ ndị Bini ma ọrịa ma ere ya But all are very soon. ya mefe ya because you cannot take nke wee chọwa di while nwa gị nọ in a distance with you. I don't want it. All about very soon, yeah. Nwa nwa gị onwe ihe m na-agba gị na let's be a wicked mother. All about very soon. Kpọọ nọmba gị 015. ngwa gee ntị ya na gị akpọ Ka ndere gị ala andụ ọ ga-aka mma. okay now anybody wo a man nọ Germany ị chọrọ ịlụ nwaanyị a ịlụbeghị di ejighị aga akwụkwa 50 something because ọ gwara gị sị gị amụ 50 something na agbụ ya ejighị ga nọ within 40 something. Mba, within 38 to 40. Na-agbanyụ kamera bịa na-etiri m helosa bịa na-etiri m helosa ebere ga-agbanyụ kamera bịa na nga na-etiri m helosa chere Rosanna eke ewu gị Coat ime. chere Rosanna Ọ bụ mụọ gịnị bụ kelere m nke a? Ọ mụọ na coat ime bishọp. ị bịara ịchọ dị ka ị bịara ịjụ m otu ndị gbanyụọ fan ahụ Chineke amaghị ọkụ achọ m datọchị hia Okay. Abịara m ịchọ dị. ya mbụ gị bịa ebe a Yes, sir. ya ọwa ọrịa emere ga-eme ka ọ wara Ọ ara. ee Ọ ara. adị ọrịa ọgwụ Mba. dewe akara ekwentị gị n'ala gị lakụdi azụ tọdụọ Okay, sir. Ana m ngwa jụọ m ajụjụ. dewe akara ekwentị gị n'ala gị la azụ tọnụ gị na-eme ka onye ka eriri gị eri dewe foonu gị n'ala dewe foonu gị n'ala Ihe m yi dị very short now. Mana ị nwere ike ịfụ m like this now. dewe foonu gị n'ala Ah. Hey, Chimo. Ngwa, Chimo, Daddy, ngwa. tọnụọ Joseph agwụla tọnụọ esh asị gị tọnụọ gị kwụrụ lewa anya na toilet gị Chineke ekwela ihe ọjọọ dịka ọwụ paspọtụ
Nye nwe visa nke. Moi. Sa gị nwe visa nke. Tọnụọ. Alụọla m. No, visa Gabon ka nke Cameroon. I'm Nigeria from Abia State. Bịa were foonu gị. Okay, Ekeke agba. Daddy. Ekeke. Bịa chọọ m that touch from you. Listen. If you are here to play with me, I will block you here. Arọgbaga gị. No, sir. Iri m gị onye keke gbaga gị. Eh? Iri m gị ndị Sir. keke gbaga gị la ndị ọkada na ndị rụwa jenaretọ. Ị bịara nga emega ahụ bam. No, sir. Ha gbagidere gị gbalie gị otule elu. Otule anaghị ala. Ya na-agbago elu abịaga n'azụ gị. Tịra nga bịa atọ nụ arịghị emegere m otu a. Ewo from Abia State. Iri m ndị keke gbaga gị. No, sir. Ewerele ha aka lere ara gị dọọ ihe isi n'ala. Ya bịa nga bịa agbaghara m iwu from Abia State. Oh, makane Eche yimbra. m chere Chineke gịnị bịa nga wetụ aka gị a onye ka bịara na-emege n'ụsa gesa. Lee anya kwe mana ihe ọ bụla mere nga aga n'ihu akwụkwọ. Yes, sir. M gaa n'iru mee gị ntabi. Yes, sir. Were foonu gị n'aka were foonu gị. Ana m anụ ihe ị na-ekwu. Were foonu gị onye ka iji ara akọnfuz ga ara ndị keke dọsara n'ala ya bịa nga bịa agwa m sị na ihe m na-ekwu. Okay, sir. Bịa nga agwa m ị na ihe m na-ekwu. Agbagide ha azụ otele gị gbalie ya elu gị bịa nga bịa agwa m. Ọrụ Okay, bank sir. na-efu. Iwe onye Awụ m onye Abia State. ebe na-abịa Isukwu atọ. ebe na Isiukwu atọ Ụmụobiala. ebe na Ụmụọbịara. Ụmụ Awụ m onye Ụmụobiala. Get out from here. Chika Good morning. ebele ebe a mbụ. No, sir. Lee anya m agwa m ihe ọbụla mere ebe a na-aba n'ihu akwụkwọ kwa ịma. Yes, sir. Ị bịara ịchọ dị ka ị bịara igwu egwuregwu ka ị bịara itechi ya for granted. Abịa m igwu egwuregwu. Dewe akara ekwentị gị n'ala gị bilie ọtọ lara m azụ. Sir? Dewe foonu gị n'ala bilie ọtọ n'azụ. Okay. Biko eyilo m ezigbo akwa n'ala ka m chenji biko. Hey. Dewe foonu gị n'ala gị ele azụ. Ịma na ihe ezigbo akwa Okay, sir. Tọnụọ. Okay. Azụ gị tọnụọ. Bịa were foonu gị. Okay. Aha gị. Ozioma. Oziọma onye. Eze nwanne from Anambra State. Ebe na Anambra. Agwata. Ị dị afọ ole? Adị m 25. Wepụ aka n'isi gị. Wepụ aka n'isi gị gbalịla. Wepụ aka n'isi gị. Raga otu aka n'isi gị. Welite ihu gị latọ nda tọchị gị. Welite ihu gị elu. Egochala ụlọ akwụkwọ mahadum. Agụlọ m. Nne gị na nna gị ha dị ndụ. Sir? Nne gị na nna gị ha dị ndụ. No, sir.
Oh, aga na mmadụ ọnwụọ na Yes, sir. ndo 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 ndo. Oh, oh, sir. Aga na mmadụ ha akara nka nwụọ. Mba, mama dị 62 years wee nwụọ. Mpa m dị 74. Mpa m nwụrụ last year. Ọnwụ nka na famili. Ụmụ nwoke ole tarala gị? Ụmụ nwoke ole tarala gị? Gasị m ụmụ nwoke ole kọbamarala otele gị? Um, mmadụ ama ọ mmadụ ịtọ ọ mmadụ ịbụọ. That means take a na-emakwa onye tụwara gị ime mmadụ ịtọ ọ mmadụ ịbụọ. Ụmụ nwoke ole tarala otele gị this year? Ịbụa ịbụa. I jee yi pants. Ị ji akpa aja amụ aja otele. Mba mba. Akpọkwa m nọsens ọchị ka gịnị? Eyiri m gị onye bịara nga egwuregwu. Mba, sorry. Sorry, sir. Sorry, sir. Gbaalụ. Uche ụmụazị. Uche ụmụazị. Uche ụmụazị. Gbaalụ. Onye nwe ụmụazị gị nwa Mmadụ. gị nwetele gị were n'oge ọ ga-awa ba abịa ahụ ma shuu Tinubu ka ị bịara nga agwara m na ọ uche ụmụ Sorry. Sorry. gị nwa ga-awa baa n'otele gị na ahụ su ọjị ụzọ kalụ ka ị bịa nga agwa m sọ uche ụmụazị. Sorry, sir. Don't want that kind of nonsense play here. Ị bịa nga big you get out of this place. Echegara m ọchị nyere m ara mbụ m aṅụ Sorry. onye ọlụ ụta gị uwe kpọm si bishọp ndị ahụ ara ka eji nga achị gị ọchị onye ka echegara ọchị wa Sorry. Sorry now. upon that nonsense if you are I'm here to joke with you get out of this place you know onye chịga ọchị ya bịara nga agwaga m na ọwụ uche ụmụazị onye gwara gị na uche ụmụazị gaa bọọ ihe otele mmadụ amụ abụọ akụbama gị n'otele uche ụmụazị masị ị ga-akpụ aja otele akpụ aja eruchicha nga niile gị ga agwa m sọ uche ụmụazị aja otele aja a na-ana akwa ị mụọla nwa n'ụlọ Mba. ndị na-ara ọ na-agba gị n'ara Sir? ndị na-ara ọ na-agba gị n'ara Mba o. otele gị o ji esi ushi ka ebe isi na-anọnyere anyị Esi m Ọnịcha. otele Ọnịcha onye ogbi ọ gbala gị enyi mbụ Mba. native doctor ọ gbala gị enyi mbụ Mba. dị anọ na nrọ aṅụ amụ Mba o. ịma nri echi Sir? ịma nri echi gesị m ịsagbo m ịma nri echi Chineke akpọghị ọkụ Yes, sir. Yes, sir. Yes, sir. ị ga-enye load mkpu ị na-echi Sir? ịsa m datin again ma fụọ gị ọnụ ị ga-enye load mkpu ị na-echi ịbịara nga asaga m Aghọtala m ihe i kwuru. ọnyụnyụ gị
nwoke etiwe gị nyụnwa gị tagide gị ego enyo ele mkpu ị na-eti a ma etiwe ka ewu tienụ ya nga anọnụ m anwe nwoke nọ m n'elu n'ụlọ na kwana ka m esi tibe ana m amakwa na onwe m na m na-eti ya oke ị na-eti mkpu elu ee ike agba ọcha nshi eti mkpu elu ma ọ ga-enyo genotype ọgụ ee blood group gị ee ma ọ phone number gị congratulations but n'anya lema agwa gị n'anya ị na-ezuzule ihe ị na-ezuzu ịnwa anwa zuzugide teke mụọ nwa n'ụlọ Chineke azụ ọgụ ọnụ tara nga agwa m si na-eti mkpu elu ọhịa iji emeghe ka onye uru gị nọ nga ọ phone number gị